Nna kedu ife emekọta m n'ụwa anụ a nkwụ ụdọ gbuo onwe m? Kedu emekọta gị n'ụwa anụ a gị jee ji gbuo onwe gị? Ịkwụ ụdọ gbuo onwe gị, ụmụaka ahụ ị mụrụ ka ọ ga-azụrụ gị ya. Ị chọrọ nke ebe ị nwụọ, ụmụaka gị ahụ agbachasị ahụ ebe dị iche iche di ha marara gị. Kedu ihe emekọta gị n'ụwa anụ a gị jee ji gbuo onwe gị? Life is short. Life is short and life is precious. All na Africa ka a na-eme mmadụ rie ahụ and etiti anyhow. But ọ bụrụ na ọ bụ ndị ọcha, once you nwere sickness, they will care for you to the last. People are passing through a lot in the society and in India. People are passing through a lot. But ọ bụrụ na ọ ga-eme gị kwụrụ gbuo onwe gị. Ihe ọbụla nke ị na-eme, mba ọbụla nke ị na-agba, ihe ndidi imewu ịkụwa Chukwu ụzọ. Maka na ụwa adịghị akwụsị today. Ịnwụọ tata anụ a, highest 5 minutes. Ndị nwe gị enwe nwute na enwụrụ, life continue. And the another thing bụ, enwere ụfọdụ na-eme, they live their life for another person. You live in your life for another person. Live your life for your own self. Maka na at the end of the day, everybody ha na-eru. I got judge you based on only live life to or your own personal can judge. Kedu ego eme gị che echiche ị ga-etu tinye na agbara gị? Kama ka ndị nke a enwe na motherless baby. Kama ka ndị ka nọ na prison. Faka dị ndụ nwee hope one day. Faka bụ ndị nwere mmeri ihe ọbụla nke a na-eme. Ọ bụrụ ngwa dị ndụ ka na-agarịrị due to frustration dị n'ụwa. Gị chee igbu onwe gị. Ife anụ ha bụ an option. Say no to this. Say no to this. Say no to ịṅụ sniper. Gọọmenti etiti, gọọmenti nke Nigeria ga-agba mbọ ịfụ na emere ife ga-aba ha na-eme. People a na-enwe hope. Nigeria tiri etu to an extent na ego nni bụzi diamond. Ego nni bụzi diamond kịta. People are passing through a lot. Ma na-ekwu okwu Yahoo boys. But state nọ n'ime ya. Gọọmenti na-achị ni adịghị enye people encouragement in work hard. Give ife aha a na-eme ka people na work hard on themselves. Ka na put more effort. It just survive on their own. Yeah, for a girl of 20 years or a girl of 20 years. Yeah, ekiri na ya na hospital. Yeah, na nwuru here. Oru echi esi ya and if you got agụ nne ha ga-eme bụrụ 50k ọkwa nwoke wete. Ogwo maka onwe da money nne na anwụọ. Oru echi si ya na ya agaga tie aka n'ife ọjọọ gwe nwezera money nnukwu. Ya ife bụ ife aha. So ọngwakọ dịrị ịgbasi mbọ ike ọbụla nke ị na-eme uche gị na ya. Ekwena ka mmadụ rafuo gị. Follow your own life. Live your life for your own self. Because ngwa be your own happiness. Ngwa be your own happiness. Okwo na guna everybody. People na pass through a lot in the society. It can hope to survive. Onye ọbụla ma Cristiano Ronaldo. Chefu say na enwere mgbe Cristiano Ronaldo tana azacha street in Portugal. But kita na everybody dị ndụ onye na-akpọ Cristiano Ronaldo. So ka ebi ihe a ga-eti mmụọ gị iche ime ọdịrị ihe a
Or ị ga-aṅụ ihe ọṅụṅụ. Ọ bụ nke nyere onwe gị ndụ, so ọ bụ nke kwesịrị iwere ndụ gị on your own. Ihe ọbụla nke ị na-eme, ọ gbọjọ dọrọ gị meet a counselor. Meet a counselor for an advice. Meet an expert. Ha juru online, ọ bụrụ igwe nnukwu phone, you go online, search ha. Always motivation words. Listen to it. It helps a lot. Gbaa mbọ fụ na ị share video ahụ ka o ruo onye ọbụla aka. Daalụ nụ.